Nne ya Nwodo ezie n'ozi ma na-ayọkwa ndị dịka ndị nwe Naịjirịa dịka Obasanjo, Tinubu, Babangida na ndị ọzọ niile bụ ndị North. Nne ya Nwodo na-akpọrọ isi ala. Ọ na-ayọzi ha ugbu a ka ha nye ndị obodo ha restructure or break away. Break away bụ nke ahụ eji maka ya kpuchie Nnamdi Kanu na Abuja. Ana ebe Nne ya Nwodo na-ayọkwanya bụ ayịyọ bụ na Abuja. Ana ndị Abuja bụ ndị tikọrọ aka ọnụ with Nne ya Nwodo wee jee kidnap Nnamdi Kanu in Kenya. Nnamdi Kanu bụ nwanne Nne ya Nwodo according to the tribe. Ihe eji maka ya jide Nnamdi Kanu bụ ihe Nne ya Nwodo na-ayọzi ndị Abuja ka eme na. Mana enwere vidio ebe Nne ya Nwodo kwuru okwu sị na kama ị ga-egbu onye Hausa iburu ụzọ gbuo ya, maka na anyị nwa bụ ndị IPOB na-agba mbọ ka ụwa niile mara ihe Nne ya Nwodo na-etiri mkpu si ka e restructure or ka e break away. Ụmụnne m bụ ụmụ Igbo, aga m emecha weta vidio ebe Nne ya Nwodo kwuru okwu maka nke a m kwuru, mana unu ga-afụgodo ihe ntị n'enu ebe a. Ihe bụ okwu ọnụ Nne ya Nwodo na Rise News bie buru ya bụ news. Ọ ga-adị mma na anyị niile bụ ụmụ Igbo ga-akpacha anya na-arụ ana. How many years ka IPOB tibere mkpu ihe akịta Nne ya Nwodo na-ekwu kịta? Eburozi onye ọzọ dịka eboko nkwụ. Ọ bụrụ na anyị niile ekuniteghị ugbu a, ụwa niile, ụmụ Igbo n'ụwa niile, ọkacha ndị nọ n'ala Igbo, wee kwudo n'okwu ọnụ Maazị Nnamdi Kanu kwuru iji nwere onwe anyị site n'ime Naịjirịa, nke ka nke na-abịa. Eziokwu bụ ndụ. Etere ugbo etoro ogiri, n'ikpeazụ ọkwa eziokwu ga-ewere ọnọdụ. Ya bụ na bido ugbu a chọba ewu ojii tupu chi ejie, dịka ihe na-eme n'ala Igbo na-eme ugbu a. Ị ga-amazogo, nwanne gị amazogo, ikwu amazogo, ibe amazogo, gọọmenti amazogo, onye amị amazogo, onye polisi amazogo, maka imeche na ihe niile ahụ ị nwere ugbu